mgbede ọma nọ ekenekwa akpụ unu ekene mụ ndị Mgbeke ndị Okeke ekenekwa mụ Chi Eke wee na-asị ka eke tata maala anyị mma ka eke ketala anyị ndụ ketara anyị udo ketara anyị agam n'iru ketara anyị dị mma ka eke ketara anyị ihe ọma kegbuola anyị ajọ ihe ka ndị anyanwụ na ndị okike mee ka anyị bụrụ ife bụrụ ngọzi ka ha wetara anyị mbuli elu chụọrọ anyị ndị ajọ mmadụ na ndị ajọ mmụọ asị m ka ọmaka meela anyị asị m onye ọbụla na-achụ anyị nwe ada onye anyị na-achụ nwe ada asị m na anyị nọ n'ọfọ wee nọrụ n'ogu wee na-ayọ aja ala Igbo ndụ wee na-ayọ arụ isi ike wee na-ayọ ọmụmụ wee na-ayọ ihe nweta wee na-ayọ udo wee na-asị na ọmaka ga na-emela anyị bọsị eke bọsị orie bọsị afọ na bọsị nkwọ ọ ga-emekwala anyị n'afịa na-anọ n'ụbọchị na-anọ n'ọgụgụ izu Igbo ise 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 ise. Aka m bụkwa onye nke gị nwaada agbara ọma ụzọ mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo bụrụkwa dibịa Igbo. Wee na-asị gị ndeewo gị nwa bụ onye Igbo na-ege m ntị. Ọ bụrụ na tata bụ izizi gị nwa isonyere our broadcast here mgbasa ozi ọma evangelist ka m bụ evangelist ndị ọdịnala evangelist ndị gboo onu ọkwa 1 onu ka ogene onye na-ekwu okwu na-ekwusara ana na-ekwusara mmụọ ọmụwa. Ewetara gị ozi ọma ọdịnala Igbo tata wee na-asị gị nwa bụ onye Igbo na-ege m ntị. Ọ bụrụ na tata bụ izizi ị na-esonyela anyị nnọọ echefukwana ibinyela anyị aka ma gbasakwa ozi a ka o nwee ike wee lụkwa ikwu na ibe gị na ndị enyi gị. My mission is to bring the good news of our ancestors to you, to tell you that which your father has refused to tell you, to tell you that which your mother has refused to tell you because na ha na-aga ụka, to tell you that which your pastor can never tell to you, that which your reverend can never say to you. Onya ka nji wee kpọọ onwe m onu ka ogene na-ekwu ọna aha ndị nwere ntị a na-anụ na-abalụ ha. Ịga n'isiokwu nji maka ya wee bịa taa. Ihe m bịara tata ka anyị neba anya gbasara ya bụ how to draw favor from your maternal entities of power. How to draw favor from your maternal entities of power. Ọdịnala Igbo enwere one pattern. Ọdịnala bụ ekwu eme. Ofu nwoke sịrị na see is believing. Seeing is believing. Nọ nke mmadụ hụrụ anya ịhụnanya ikwere. Ọdịnala bụ ịhụnanya ikwere. How to draw favor from your maternal entities of power. Enwere mbọsị nkụziri ihe gbasara mmụọ dị n'ikwu nne. Akọtakwala m ndị mmadụ na 80% of mmụọ na-eso many people si n'ikwu nne ha. 80% si n'ikwu nne.
Mgbe 80% of mmụọ na-eso gị si n'ikwu nne gị neglect ya mmụọ ikwu nne gị, ị chere na ị ga-aga n'iru. A lot of ndị mmadụ na-eje na-agodo alụsị be nna ha, but they never cared maka alụsị ikwu nne ha, maka na ha na-ene anya na mma ha bụ nwaanyị. Ha mara na enwere a lot of ụmụ nwaanyị bụ mmụọ dị n'ikwu nne ha kwụrụ ha chinchem. When you joke with such women, when you joke with such nwaanyị, okay, nwaanyị mmụọ dị na be nne ya bụ ihe si ya ọkwụrụ. Then mgbe ọ mụrụ nwa, onwe nwa ya mmụọ ahụ so ya from be nne ya so. Ịchọ nwa ahụ okwu ịnara ana. And for you to draw all the positive energy in this life, ịchọpụtahara na mmụọ mejọ mmụọ so gị so n'ikwu nne gị, be kind to mmụọ dị n'ikwu nne gị ka inwe ike wee gafelu. It is not just about ben nagi, but what happened to your maternal home? I have seen a lot of people that their business crumbled because na he mere identify with mmụọ dị n'ikwu nne ha. I have seen a lot of dibias no na akota till today because na he mere identify with mmụọ dị n'ikwu nne ha. Onya kpatara nchọrọ ịgbaga afa. I must demand for afa ndị ikwu nne gị na ebe esi wee nọta your mother. O nwere anything mmụọ bụ n'obi wee na such thing. Why nji ana such information? Because na mmụọ na-eso mmadụ na-esi be nne ya ma ikwu nne ya. Ọ bụ na isend alum details be nna gị, in concentrate just on be nna gị. If that in nwere ike among with the root cause of your problem. Especially upon a major spirit so from your mother's side. So what am I trying to say? Ana m achịkwalugi first, the mkpa ọ dịgodo maka na ọ dị mkpa. Then how do you draw favor from these entities? A lot of nguru na-agazi ụka. Imirikita na-aza eme ihe omenala. Imirikita chọzi ịnụ ihe gbasara omenala. Because they are Christians. A lot of people call ya bisi aje n'ikwu nne ha chụọ aja. Ọ bụ na ha sịrọ gị na arụsị ikwu nne ha na ha demolish go ya. They will tell you na ndị ikwu nne ya niile na-eje ụka. Yet you will not keep quiet. You must keep on seeking. You have to continue to seek, because that is where your destiny lies. For somebody agwara such thing, you must recognize them. You must identify them. You must do so that you can connect to all your source of power. Onwelu ndị bụ na ndụ ha changed simply because na ha natara buru ihe ga ikwu nne ha je godo ana ikwu nne ha. Their life begin to change. Most of the things you neglect now be the key and the magnet to your success. That is the reason. Or when anything I'm not neglecting in this life, anything that comes across my path, or you have a walk upon in this journey, I take it that it is the will of the gods that I may learn from this. Whether it is of good or of bad, I must pick a lesson from it. So what am I trying to say? It is important. You must not wait. You must identify with now. Kedu ka ị ga-esi wee na-alụ ngozi n'aka mmụọ dị n'ikwu nne gị? Chụọ alụsị ha na-agọ. Chụọ alụsị ụmụnna mma gị ha nwe. Ọ bụ na o nwere alụsị ụmụnna ha nwe. Ọ bụ na o nwere onye na-agọ di ya, gọdoo ya. Ọ bụ na enwere ozo onye na-agọ di ya, nọrọ na be nna gị kpọkuo ya n'anya nye ihe. Ọ ije n'ikwu nne gị ahụ, ọ bụ na o nwere onye ga-anata gị ihe ibu wee bịa. As long as no nwoke, no matter how little or dị, gị na onye ahụ nọrụ mee ya. Ọ bụ na ịbụ this kind of person that you want to do by yourself. If you are lucky enough,
it will help you. Mmụọ dị n'ikwu nne bụ mmụọ na-agbalụ ụmụ ọgụ, ụmụ di ya na ha ọgụ. Ndị Igbo mara atụ wee sị na ọ na-agba ọsọ chụọ nwata na be nna ọ na ikwu nne ya. E nwere ebe mma n'ala Igbo a, ọ bụrụ na ndị be nna gị chụọ gị na ha chọọzi gị nata ikwu nne gị, agbanye gị ana. Ị bụrụ nwoke nata ikwu nne gị, agba gị ana. They will give you land. What am I trying to say? Ife nnachi kọwalụ gị bụ na mmụọ dị n'ikwu nne dị ebube, mmụọ dị n'ikwu nne esika, mmụọ dị n'ikwu nne dị too powerful. Ọ bụrụ mmụọ a na-neglect. Mmụọ ndị ikwu nne, alụsị ikwu nne, abụrụ mmụọ a na-eme gịnị, a na-neglect. Ọ bụ na ị na-echukwa, ịbụ nwunye ga na-echukwa mmụọ dị n'ikwu nne gị. Ime otu a ọ bụ na ị ga ikwu nne gị for instance na ije na your maternal home, o nwere ụdị ife ihe eme, mmadụ abịa imetụ gị aka, your grandfather nọ ya ma your grandmother nọ ya, mmadụ abịa imetụ gị aka, ha ya eri onye ahụ alive. Otu ahụ ka mmụọ dị n'ikwu nne gị ga na-esi eme gị, azọkwa gị ma ọ bụrụ na gị na gị mere na gị na ha na-abụ dị na mma. Don't just align yourself with mmụọ be nna gị before without aligning yourself with mmụọ ikwu nne gị. But in the case ha na-abụ nọ, you must align with mmụọ be nna gị first before mmụọ ikwu nne gị. But then never you forget na mmụọ ikwu nne gị nwere greater role ha na-play in your life. Mmụọ ikwu nne gị will never be there ọ bụ na gị na ya na-abụ dị na mma. Mmadụ agba gị uju, ma mmadụ agwa ọlụ gị ọgwụ, ma mmadụ eje ka ọ kpọkpuo gị na mmụọ, ma mmadụ a na-anaghị oke gị. Ọ bụ na isi na-asị, ọ bụ na a na-emegbu gị mmegbu, ọ bụ na a na-emegbu gị, gbara ọsọ jee na arụsị dị n'ikwu nne gị, beere ya akwa, chụọrọ ya aja ka ịfụ ma ọ na-eme mmụọ mmeri. Anọzi n'ofu ebe achọ miracle when miracle is everywhere around you. Arụsị anyị nwere n'ala Igbo dị ike. They are willing to fight for us. They are willing to help us become better. They are willing to take away every bad arrow that the enemies has fired against us. But again, do you recognize them? A lot of us, Amarodafa, ndị ikwu nna anyị na-aza. A lot of us, Amaroda's surname, our mother na-aza before nna anyị anụọ ya. What a shameful thing. A lot of us, Amarodafa, nna mụrụ nna anyị, ma nna mụtalụ nna nna anyị. Ihe ma na mma ha bụ Ngozi ma Katrina. Every other thing doesn't concern them. As you are home, chọọ onye Igbo, even if you are not home, make calls, ask questions. You need to know, and you need to identify yourself with all these entities. Ka inwe ike nwe ezumezu. Ọ ya bụ mmadụ kwa gị kwuru ka odogwu. Sitekwana aka bụ onye nke gị, Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Ọ bụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Ka m si kwuo na anyị na-agba afọ agbasị afọ ike, anyị na-alụkwa ọrụ mmụọ dị iche iche. Anyị na-enyekwara ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ n'ụzọ eziokwu. Onye a bụ o nwere ajụjụ ị nwere ịjụ gbasara ihe ndị nkụzi taa, ma ihe ndị na-akụzi na mbụ, ma ọ bụ ihe ọbụla gbasara ọdịnala Igbo, biko zitara m ozi na my WhatsApp nọmba na 070-373-11663. Ya gazienụ.